Ochila otu nkeji wee kụfere elekere 11 nke ụtụtụ n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ndewonu, unu anwụchila nke onye chiri ya zere. Ndị ji akụkọ n'ụlọ ala anyị n'ụtụtụ a bụ Nwogbo m Chidewa Elibe na mụnwa bụ Chi na-edom na-ekwu. Ndị a bụ n'isiokwu hirodo anyị ji mere akụkọ n'ụtụtụ a. Ndị shọkpụtọkpụ ndị uwe ojii dị na steeti Lagos agwala ụmụ nga ha ahụ na onye a na-ele ele adịghị mma ịra ntụ. Onye isi ala bụ Muhammadu Buhari enyere ntụziaka ahụ ka amalite mwulite ọgba taminal ọhụrụ gburugburu ogige ụgbọelu anọ ama ama n'ala Naịjirịa. Onye isi ala mba Ukraine bụ Volodymyr Zelensky echi bịa ga-agwa ndị otu NATO okwu ka a mara dịka ekesi anyanwụ n'etiti agha Russia na Ukraine. Ọghọ goolu ndị Super Eagles ala anyị Maduka Okoye agaghịkwa eso na mamaka itozuke maka iko mba ụwa bụ nke a ga-akụ n'ime Fraịde izu a n'etiti ndị Black Stars Ghana na ụmụ Nigeria Super Eagles. Sonye anyị na www.ozisaradio.com maọbụ gị sonye anyị n'ọdọ nzirịta ozi Facebook anyị Ozisa 96.1 FM maọbụ YouTube Ozisa 96.1 FM TV. Ndị a bụzi akụkọ anyị n'uju ya. Ndị isi ọkpụtọkpụ dị na ndị uwe ojii na steeti Lagos adọọla ụmụ nga ha aka na ntị na onye a na-ele ele adịkwana mma ịra ntụ. Ọ gara n'iru gwa ha mkpa ọ dị iwetu aka na ịnapụ ndị mmadụ ego n'ike, imegbu ndị mmadụ n'oke nke dịrịla ha, nakwa mmaja na nkagide anya bụ nke ha na-emeso ụmụ mmadụ. Kọmishọna ndị uwe ojii na steeti Lagos aha ya bụ Abiodun Alabi kwuru nke a n'oge ọ bịara njem nlegharị anya n'ogige ndị uwe ojii dị na Area G Headquarters nke dị na Ọgba nakwa Area H Headquarters nke dị na Ogudu. Kọmishọna gara n'iru kwuo na ndị ụlọ ọrụ uwe ojii, ndị shọkpụtọkpụ na ndị na-elekọta ụlọ ọrụ ndị uwe ojii ahazichana usoro dị mma iji na-enye ndị uwe ojii ezi nkwado, na-akwụ ha ụgwọ ma na-egosikwa ha afọ ọma iji mee ka ha nwee obisi ike n'ọrụ ha na-arụ. Ọ gaziri n'iru kwuo na ndị uwe ojii ga-agba mbọ kwụghachi ụgwọ afọ ọma na-egosi ha site n'ịzụta ihe ọ tụrụ ha n'ahịa. Ọ gara n'iru rụtụ aka na ndị uwe ojii etosighị ịdị na-ana ụmụ mmadụ ndị si n'ụlọ mkpọrọ pụta ego ọbụla. Ọ gakwara n'iru kwuo na ndị uwe ojii enweghị ikikere ịjụ ndị mmadụ gbasara ajụjụ akwụkwọ ụgbọala ha, kama ọ bụ ọrụ ndị road safety ịjụ ya bụ akwụkwọ ụgbọala. Ndị uwe ojii steeti Akwa Ibom ekwupụtara ahụ ma tie mgbu sị onye hụrụ Etienne Malaki Akpan gide ya ma nwude ya n'ihi na nwa amadi a akpaala arụ. Ihe eji marakwa ya bụ Anthony Malaki Akpan bụ onye a kọwara shi n'ụlọ mkpọrọ mie ala ma rie mbọmbọ ọsọ. Ozi e nwetara n'aka onye uwe ojii na-ahụ banyere mmekọrịta ụmụ mmadụ SP Odiko McDon n'oge ndị nta akụkọ na-ajụ ya ajụjụ na Uyo bụkwanụ isi mmiri steeti Akwa Ibom. O kwuru na nwa amadi ya dị afọ 34 bụkwanụ onye si obodo Atan Midi nke dị na Abak LGA steeti Akwa Ibom ka a nwụdere maka ịtọrọ mmadụ, oshi, igbu mmadụ na itinye ụjọ na iyi egwu na steeti Akwa Ibom. Ọ bụzi mgbe a kpọrọ ya bịa n'ụlọ ikpe ka ekpe ya ikpe ka o si ebe ahụ mie ala ma fuo. Enwezi onye hụrụ otu amadi a siri gbalaga. Akụkọ gara n'iru kọọ na ndị uwe ojii enyere ntụziaka ma gwa ụmụ mmadụ onye ọbụla hụrụ onye yiri nwa amadi a maọbụ hụkwanụ ihe a ga-eji anwụde ya egbula oge imetụrụ ndị uwe ojii n'ihi na nwa amadi a bụ echeta
obi ekọrọ n'elu. Ụlọikpe Federal High Court dị n'Abuja ga-anọrọ n'ụbọchị Fraịde izu a leba anya n'akwụkwọ ndị PDP People's Democratic Party gbara banyere Gọvanọ Ben Ayade aka na-achị steeti Cross River. Ndị PDP site n'aka ọkaiwu na-ekwuchitere ha ọnụ Emmanuel Okala San gbara akwụkwọ ikpe megide Gọvanọ Ben Ayade. Ọ bụkwanụ ọkaikpe Taiwo ka ha gbara ya bụ akwụkwọ n'aka ya. Ọ bụkwanụ iji chụpụ Ben Ayade n'oche dịka gọvanọ maka ihe ịgba akwụna pati. Ozi a gara n'iru kwuo na Taiwo onye ahọpụtara na Taiwo bụ onye ọkaikpe na-eleba anya na ya bụ okwu nọrọ n'ụbọchị Mọnde nye iwu ka ndị nnọchiteanya abụọ bụ ndị si na steeti Cross River tinyere ndị omeiwu mmadụ 18 bụ ndị na-arụ ọrụ na House of Assembly steeti ahụ. O nyere iwu ka ha si n'oche ha gbatụcha n'egbughị oge n'ihi na ha na-agba akwụna pati. Ha si na otu pati PDP gbafezie na nke APC. Ọ bụzi site na ya bụ ikpe nke ekpere ka ndị otu pati PDP siri gbakwa akwụkwọ gbagide Gọvanọ Ben Ayade. Ka ọ dị ugbu a, ọkaikpe Justice Taiwo na-akwado ileba anya na ya bụ okwu n'ụbọchị Fraịde n'ime izu a ka mara ma otu ụda egwu ji daa n'oge gara aga ọ ga-ejikwata ahụ dagharịa ọzọ n'isi Gọvanọ Ben Ayade. Justice Taiwo n'oge ọ na-eleba anya na ya bụ ikpe bụ nke ọ mara ndị House of Assembly mmadụ 18 nakwa ndị nnọchiteanya mmadụ 2 ndị aha ha bụ Michael Itaba na Lego Itaba. O jiri ohere akatọ usoro ndị ndọrọndọrọ ọchịchị n'ala Naịjirịa ji nnọọ na-agba akwụna pati. Ha si n'otu pati nke ha gbafee na nke ọzọ na-achọ ọchọ nke onwe ọ bụghị maka ọdịmma ụmụ mmadụ. O kwuru na oge agaala mgbe a na-agbachita ihe ndị a nkịtị. Ka ọ dị ugbu a, ihe ọ pụtaziri bụ o metere ya ji isi ya bụrụ. Akụkọ azụmahịa. Onyeisiala Muhammad Buhari enyela minista na-ahụ maka ọnọdụ ụgbọelu bụ Hadi Sirika nduzi ka o mee ngwa ngwa nkwenye na ọdụ ụgbọelu 4 enwere n'ala anyị, nke o kwuru na ọdụ ụgbọelu ndị a ga-elebara anya bụ Lagos, Kano, Port Harcourt na Abuja. Onyeisiala nyere ndụmọdụ a na ọdụ ụgbọelu Murtala Mohammed Airport nke dị na steeti Lagos oge ha kwuru okwu banyere ọdụ ụgbọelu ọhụrụ achọrọ ịrụ. Buhari enyela minista na-ahụ maka ego n'ala anyị bụ Zainab Ahmed nduzi ka ọ gbaa mbọ kwalite ego a ga-eji ewu ebe ọhụrụ nke abụọ ụgbọelu ga-ada na ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe International Airport nke dị na Abuja. Onye mere eji aka nọkwa n'oge akụkọ na Osisa 96.1 FM Owerri. Tọkwa ntị nara ka mụ na nwa ugbo m gụpụtakwara gị akụkọ ndị ọzọ anyị jiri bịa n'ụtụtụ a. Ndị ụlọ nnọchite anya ala anyị agbala ndị ụlọ ọba ego ala anyị ka ha gbaa mbọ weghachite mkpụrụ ego coins n'ala anyị. Ha kwuru na nke a bụ iji gboo ọnụ ahịa ma mee ka akụnụba ala anyị kwalite. Ndị omebe iwu kwuru nke a ma mee ka akpachara anya ma leba anya banyere okwu a ha kwuru. Umar Lawal, onye na-anọchi anya mpaghara steeti Bauchi, sokwa oge emere nkwupụta. N'akụkọ mba ofesi, onye na-achị mba Ukraine Volodymyr Zelensky ka ọ dị ugbu a ga-abịa nnọọ kọrọ ndị otu NATO otu ekesi anyanwụ n'etiti agha dị n'etiti Russia na Ukraine. Ozi e nwetara n'aka otu onye kwuchitere ọnụ onyeisiala mba Ukraine, o kwuru na ndị NATO akpọọla nwa amadi a oku ka ọ dakọrọ ha ka ya bụ njinji si na-ejide n'ugbo ahụ. Ya bụ nnọkọ ga-adị n'ọdọ nzirịta ozi ya bụ video link bụ nke Zelensky ga-eji akọrọ ndị ndu
mba niile dị n'otu NATO otu ya bụ nhụjuanya si wee na-aga na mba Ukraine site na mwakpo ndị Russia wakporo ha. A na-atụkwa anya dịka ozi a nwetara n'aka onye kwuchitere ọnụ ndị otu NATO, ọ bụrụ na ha ga-eche ntị n'okwu na nkọwa nke Zelensky ga-akọwara ha, ha marazie usoro ha ga-esi leba ya bụ okwu anya mara ma ha ga-enye ya nkwado. Zelensky bụ onye nke Sahel nke Forov kwuchitere ọnụ ya ka a gara n'ihu kwuo na onye ndu mba Ukraine ga-agwa ndị otu NATO okwu. Anyị na-atụkwa anya na ya bụ nnọkọ nwere ihe jikọrọ ya na G7 Summit ma tinyekwara European Union Summit bụ nke a ga-eme n'ebe a na-akpọ Brussels. Ọwa goolu ndị Super Eagles ala anyị Maduka Okoye agaghị eso na mamaka ntozu oke bụ nke a ga-akụ na Fraịde n'ime izu a n'etiti ndị Black Stars Ghana na ndị Super Eagles ala Naịjirịa n'ihi eji ahụ. Ozi a bịara n'ọdọzirịta ozi ndị Super Eagles bụ nke a na-akpọ Instagram. Ọ bụ n'ụbọchị Tuzdee echi gara aga ka ha gbara ya bụ ozi n'ọdọzirịta ozi. Ka ọ dị ugbu a, onye ga-anọchiri anya Okoye bụ onye na-awara ndị Enyimba goolu aha ya bụ John Noble. Ndị Ghana na ndị Naịjirịa ga-ezukọta n'ụbọchị Fraịde n'ime izu a na-agba nke mbụ ya iji tozu oke maka iko mba ụwa. Ọ ga-abụ na ọgbọ egwuregwu Babayaro Stadium nke dị na Kumasi ka ya bụ egwuregwu ga-agbọtụ. Ụbọchị anọ gachazie, ha wụchazie na Moshood Abiola National Stadium Abuja bụ ebe ha ga-agba agba nke abụọ ya etiti ndị Super Eagles nakwa ndị Black Stars nke mba Ghana. Onye na-asonyere ndị Super Eagles goolu Ahmed Musa agwụrụ m nga ya hụ na agwọghị n'akịrịka na ọ dị nnọọ oke mkpa na ha ga-enweta pọịntị bara uru na Kumasi bụkwanụ nke ga-enye ha mfali ike dị egwu. Mgbe ọzọ ha ga-akụzi agba nke abụọ ya n'ala Naịjirịa, ha enwe ike tinye ndị Ghana ezigbo ịgba ma tozuo oke maka iko mba ụwa nke ga-akpọtụ n'afọ a. Onye ọma gere anyị ntị n'ọtụtụ a, ọ bụ taa ka ọ ha n'ọnụ n'aha odekọ anyị bụ Anthony Anyanwụ na ndị ọzọ nyere ya aka chịkọta ya bụ akụkọ ka nwaogbo m Chidewa Elive na mụa bụ Chi na-edu nwa na-ekwu ka anyị ji na-ekele gị maka ige anyị ntị n'ọtụtụ a, na-asị ka ihe ọma gbara abụba mekwara gị mere ndị enyi na ndị ezinụlọ gị ime na ige anyị ntị ya gazie.